You check around my house. And then go to roof my house. I put my 1.7 million naira to roof my house. And then rubbish around my house. Millionaires will let him the Oh, how about I get a roof? Balenian. Oh, talk was the corner. Umunano, one dibo, much an alcohol, on the moon got on them back. Oh, I wouldn't on them by the roof here. I said, I cook on Malaysia, on your roof for the gulo. This one there and the man. I said, I cook on my roof for the gulo. This on the Kafanchan. Me one woman, their brothers and sisters who can do the same thing within this available. Or you cannot call them. Come back, me roof for gulo. What them gonna phone? Managokulo, Mbago, people who experts in roofing. He did not call me. He did not call me. Let's be careful. Natural. Na gotanan. We suku una opropanya. Apro me afia. Gwam kam kwatrago unem woke. Ndi undebe kai umu Igbo. Maka ese gra obodo Igbo go roofing na school. Ole nde unda. Lepe akwo ha kam ji ihe. Ebony Shelters Limited. Woye. Ebony Shelters Limited. Ebony Shelters Limited. Ebony Shelters Limited. Woye. Ebony Shelters Limited. Owu the shelter TS wara na agba. Ebony Shelters Limited. Limited. Owa ha. Ndawo need roofing experts. You need na roofing experts. Ya wunde gro ka esi ekpu ulo na school. Nda agoro obodo Igbo ha niile na nta companies wa. Ha gacha obodo Igbo go ya go, mo ya mo. Na taze na Nigeria otenu du ulo ndị mmadụ. Ha pụtara ebe ka nweta ha ịma church ka ha rufuru ulo. Ke village anya. Ndị ha nọ mega baptism be wo ma. Ebe ị natara na oriri izu mega mele ngwaka ọ ha ma rufuru. Church ukwu we. Mgbe ha rufuru ulo te ka mpụta te mguzuru ulo na-ele m na-ele ulo. Hụ nga ndị anọ n'elu ha richa ka ụmụ nnọnọ nọrọ ha n'elu te na na-erufu ulo a na-akpa ulo. Maga ulo kwuru ikuku egbe elu gbafa we no. Ngwa nọ na mega confirmation mgbe na to oriri izu ọhụ na church wa. Mgbe bishop ọcha bịara megi ha na parish we. Ka ha rufuru ya. So many houses in Imo State. Ulo wule pụtara hụ ya na erufuru ya ma kwunote ọwụ nda. And ha ga-enye gị 50-year guarantee. 50 years. Thank you, TS. 50 years is guarantee. Kage nyege maharufu chana gulo. Harufu ulo tu ulo shike kono. Onwa kage rufu van ufufe. Gina na nelizi ngena ka bam. No. These people are experts. Ha gone ya go. Mo ya mo. Na anukwa ne ya. Gi hu hotel, gi hu ka ha jike ndo cha nde na-enye ha supervise. Warehouse ha no n'olo. No were. No na Mgbudi, no na Nkume, no na Ekwe, no na gburugburu Imo State ni. Le kwa wudu kwa so roofing ka ha na ahụmaka ha na-atụbata aluminium roofing sheets. They import and they also install. Install ha bubata ha arụ ọ ihe na-akpọ install kwuo ya. They import and they install. Thank you. Nke ahụ wotu kepụ stone coated roofing sheets. Ya bụ nke na-enwe ụtọ na-esara ụdị ụlọ na arụ dị ga-wegaro USA ịhụ ka ndị ọcha jichara ụlọ. Aram na Nigeria. Okay, ha ji church anyị. Ọ bụ ya nwoke. Ha na-emekwa ya, ha supply yo. Ha mekwere gị install. Nye na ewuti ha na. Ị ga na warehouse ha, ụtọ mbra. Ke word ahụ. Water connection system. Ya ihe a na-eji agba mmiri finger anụcha ya. Ndị na. Eto ha siri ha mecha if they do it, you will be so intoxicated that these people, their handwork got this so flabbergasted. I will be so intoxicated. No, yeah, I like it, we got like yeah. Import and supply. How do they supply? These people are so wonderful. Educational people. They go to school. Okay, well, wood and iron skeleton. Skeleton. Thank you. Nganda brulu. Hapachulo tulo kono. Yare kan ba akporo manu no were. Ipo ebe akposi akporo ihe okpukpu. Ote ka ha siri guzuro cha. Ka ha akporo. Oh, ha na akporo ka ihe na pasa skeleton and ihe ha ne. Ka ha na-eme. These people are too wonderful. I have seen them work. I have seen people talk about them. I have seen it with my two naked eyes. Ebony Shelters Limited. Goya kuri. Ebony Shelters Limited. Ebony Shelters Limited. How can I get their contact? The number. Makachuku, you went down through my house. I will arrest them. I'm going to arrest them now.
Yes. You say you got arrest? Yes. I'm with my security man. I'm my security man. Security man. I'm my security man. Oh! Now this man. No be am, Oga, no be am. Okay. Maybe this one. I will get a chance to get him arrest. I will move machine. It's come up and Kataku. I'm one another as a company. Yeah, he's my security man. Oh, Mashi, can you go up on the board when we got a program? Oh, that is one day. Leave on my friend. I want to go okay. What do you worry? I want to learn. Now, police sign and go near Gam and the Monares or Provo. Leave him now. Exactly. Leave him. Leave him. I spoke him again. I got to be a bushing him. What he was here. I am after and I was in there, insult me. Leave him now. You want it? You can't get police and I got the school. I go. Wait, what? I go. If they want it there, I go. I'm going to look at my sister. I go. He wants to go take you. I go. Ibradi killing you home. When your police program on your teacher, only on you, Makachuma Korea, so can only get to target bombascas. Ebe election ya ga kwega ya $1. O yiwe punish be na asego ja. Msuma nkata ka ma na mama so mma no organize. Langa fool. Ebony shelter so how the best people in roofing and roofing. Koturu ha maka roofing, you na basa roofing. Ede here the go ya na school nda awon dem re am. On the team boom. Nda agara ya na school no obodo Igbo. Ha na ndo che enwe ya na akpọ rapport. Ha nwe rapport. I am an Honorable Chief Imo, I don't talk nonsense. Leia, Ebony Shelters Limited. Oh, how I wouldn't specialize in roofing, all kinds of roofing. You talk a haruf umbalag, haruf olegumbal. It's better lilu, not the roof alili, go near on catch our wrong, Makachunda, roof, roof alili, go tell. You know, later on one, Sunda roof oleg. 50-year guarantee, 50-year guarantee. I had a young 50-year guarantee. Hanya guarantee we ga no bi what ulo ga da agbanyen until 50 years. After 50 years, you have a logo. It may have a only below 50 years be from. Ule men here. Give me a hand. Look at them. It's a roof. It's a water connection. It's a skeleton. It's from Hana Bubata. Hana me install. They are the best roofing people I want in the whole world. Ebony Shelters. Oh no, you lead, others follow. Gawadu na police alone galata. Here, wait, watch. Hey, ekele unu nke ọdụ ukwu maka na asị ekele onye akịdị na nke ọgwọrọgwọ ya agwọta ọzọ. Ekelela m unu nke ọdụ ukwu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị n'iru. Ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya. Biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị, ịkpọghara m n'ekwentị, ile anya na skrin na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number, direct number. Is either I pick it or my PA will pick the number. Ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu, kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute, Chief Imo. Sister Mangi is here and other crew.
nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chịa n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị mma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo, anyị na-ekele unu nga ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.